Who is a herbalist and which agwu covers that? Yeah, thank you. A herbalist is a person that is naturally gifted, maybe run in their family, is traceable. Family that has agwu, mgbọrọgwụ na mkpa ahịhịa, ọ dị n'agbụrụ. Ọ bụrụ ihe a na-eme nsata. Yes. Ọ bụrụ ihe a na-eme nsata, it runs in the family, in the lineage. Again, enwere agwụ na-afụ maka ya. Ndị na-eme enye mgbọrọgwụ na a na-enwe ihe family agwụ a na-akpọ agwụ ọhịa. Ezumezu agwụ ọhịa. Agwụ ọhịa ga-eme na those plants can actually communicate to you and tell you the efficiency and they tell you what they can do. O nwere ihe mmadụ ga na-aya eburu onye abịa n'ebe ị nọ. Naturally, have not come across such illness before. What you have to do is to go to your ebe alụrụ agwụ ọhịa meelụ ha ọjị, gwa ha kọrọ ha akụkọ gbaka anya bụ onye ahụ agba wee bịa n'ihe ọ na-aya. Then ị ga-enweta ozi gị jee n'ọhịa jee kpalụ ahịhịa dị etu a maọbụ nke dị etu a maọbụ nke dị etu a nyiwe dị etu a n'ọhịa dị ya mma. Ma ọ gwara o nwere ike ọnwụ na onye ahụ bịabara but you are walking along the path, the message abịa nwere ike fụ ahịhịa na-enye ya na ahịhịa na-efumọkwa na ahịhịa before si ya kiri ihe ọ na-alụ, ahịhịa will speak to you. All gift ka ọ bụ. Yes, before ndị ọzọ abịaba bido misiwe chlorophyll, antisonate and rest of them. Ahịhịa ọbụla nọ n'ime ọhịa nwere chlorophyll, green leaves, where that some nwere in larger quantity. So ọzi mgbe ahụ imewezi analysis agwụ directly gị nwee ike mara the components na ihe ị ga-eme and ị na-eme ọ na-awụ maka na agwụ a mmụọ na-afụ maka mgbọrọgwụ na mkpa ahịhịa dị bụ na ọnya ka ndị ọcha kpọrọ pharmacist, ndị na-akụ ọgwụ, ndị na-eweta nka weta nka mixture akpọ ya ofu afa. Ọ dịbara gboo. Nwere akọ mma akọdụgo nwere ofu enyi nwoke wụ medical doctor ọfọm ndị owu ma akpa afịa maka mgbe a na-afịa ndị mmadụ amara onye ọ. Nne ya wee herbalist mana dọkịta na onwe ya bịara bido practice ya. Ifụ data onyinye agwa dị n'ime eziokwu na o jelu ọgwụ medical line dị housemanship ha na-eje bido hospital nke ya. Mana o nwere oyi ị gara aya ije gwu na ọgwụ dị iche iche nwa antibiotic niile dị iche iche ọ kwụsịrị, mana ị nwere ike ịbịa na bịa n'ụlọ ọgwụ ya fụcha ya kọwara ya dọkịta na ka o si eme gị. So don't worry, you shall be well. Okwuchi okwu anwa osi ọgwụ dị ọgwụ nye gị si gị jee ṅụọ ọgwụ a na ọ ga-adị gị mma. Sisi okwu ahụ o kwubiri ịṅụ ọgwụ ahụ nwere onwe gị na-ajụsi onwe gị, is it not this small medicines o dere gị ka eji gwọwa ọya ije goro ụlọ ọgwụ dị iche iche ṅụọ ọgbọkọpị dị n'ọgwụ dị iche iche ya dị n'ohili ọ maka ihi na dagba agwụ dị be ha. Ihe ọ bụla o wetara nye gị si ya dịrị gị mma ọ dịrị gị mma agwụ. Daalụ.